ka anyị gbapụ n'ebe ụmụ Izrel nọ maka na Osefo na-abụ agha megide anyị. Ma Osefo gwara Mozis sị, "Sete aka gị ọzọ osimiri ahụ ka o kpuchie gị iji ịnyịnya agha na ndị na-anya ha." Mozis mere ka Osefo siri gwa ya. N'isi ụtụtụ, osimiri ahụ laghachiri azụ kpuchie gị iji ịnyịnya agha na ndị na-anya ha, bụ ndị soro ụmụ Izrel banye n'ime osimiri. O nweghị onye n'ime ha pụtara n'ọnwụ. Mana ụmụ Izrel si n'ala ọhụụ gafee n'oké osimiri. Akụkụ osimiri ahụ bụkwara ha ebe mgbado aka mgbe ha na-agafe. Otu a Osefo si zọpụta ụmụ Izrel n'aka ndị Ijipt. Ụmụ Izrel hụkwara ka ndị Ijipt siri lụọ ime oké osimiri ahụ. Izrel bụ onye Chineke mere megide ndị Ijipt. Ndị mmadụ wee tụọ Chineke egwu. Ha kwenyekwara na Chineke na nwaodibo ya Mozis. Mgbe ahụ, Mozis na ụmụ Izrel rụrụ ọrụ nke a iji nye Osefo ụwa otuto. Okwu nke Osefo. Aga m ekwere Osefo ụwa ọgwụ n'ihi mmeri ya dị otuto. Aga m ekwere Osefo ụwa ọgwụ n'ihi mmeri ya dị otuto.
ma mgbe ụbọchị izu ụka izu ike na-abụ n'ọzọ ụtụtụ ụbọchị mbụ n'ime izu ụka, Mary onye Magda na Mary nke ọzọ gara ka ha lee ili ahụ. Na mberede oke ala ma jijiji wee daa, n'ihi na mmụọ ozi nke Onyenwe anyị si n'eluigwe gbadata wee na-ekpo okwute ahụ eji mechie ọnụ ili. Ọ nọdụkwara n'elu ya. Oyiyi ya dị ka ọmụma mmiri, uwe ya na-acha ọcha dịka mkpụrụ mmiri. N'ihi egwu, ndị na-eche ili ahụ gbara jijiji, ha dịkwa ka ndị nwụrụ anwụ. Ma ọnụ ahụ gwara okwu anya ahụ sị, unu atụla egwu, n'ihi na ama m na unu na-achọ Jesu onye a kpọgburu n'obe. Ọ nọghị ebe a, n'ihi na o sila n'ọnwụ bilie ka o si kwuo. Bịanụ
leta ebe a tọgbọrọ gaa n'ọsọ ọsọ gwa ndị na-eso ụzọ ya na o sila n'ọnwụ bilie. Lee, ọ bụrụla ụlọ ụzọ gabagharị n'ebe ahụ ka unu ga-ahụ ya. Lee, agwara m unu, ha were ọsọ si n'ili ahụ pụọ n'ihi egwu na oke ọṅụ gaa ịkọrọ ndị na-eso ụzọ ya ihe mere. Na mberede, Jesu zutere ha n'ụzọ sị ha ekele. Ha wee bịa gbakọọ ya n'ọkụ abụọ kpọrọ ya isi ala. Jesu gwara ha sị, unu atụla egwu, gaanụ kọọrọ ụmụnna m, gwa ha ka ha gaa Galili, n'ebe ahụ ka ha ga-ahụ. Oziọma oziekwu ụwa. Anyị si n'oziọma anyị na oziọma a na-enyocha. Otito dịrị Jesu Kristi. Adịrọkwa m sure na mmadụ nọ ebe a. Unu anọ? Unu adị sure na unu nọ? Otito dịrị Jesu Kristi. Enwere ebe anyị nọ mgbe ebidochara Lent. Ofu onye achọ ikwu okwu sị, praise the Lord. Ndị nọ n'akụkụ a na-asị, otito dịrị Jesu Kristi. Maka na oge eji ekwu haleluya emebekọ gịnị? Olugo kịta. Praise the Lord. Enweghịkwa ihe nna anụ. Nwansị nwere ị na-anụ. Nwansị si n'ọnwụ gị bụ nna. If you are happy and you know, say amen. If you are happy and you know, say Jesus. If you are happy and you know, and you really want to show, if you are happy and you know, stand up. How do you go down to Oziọma? Never again, after you leave. One way to leave is so bad. Unu ga-adị mkpata n'abalị a. Maka na abalị a bụrụ abalị ụla. If you are happy and you know it, say amen. If you are happy and you know it, say amen. If you are happy and you know it, say Jesus. If you are happy and you know it, and you really want to show, if you are happy and you know, clap your hands. Hold on.
Praise the Lord. Praise the Lord. Hallelujah. That's the Lord who go where the Lord come with it. Anyị ga-eme ya nke mana unu ga-ege m ntị. Isiokwu anyị n'okwuchukwu nke abalị taata ọ ga-esi na Exultet agwụla anyị. Ọ sị, Jesu Kristi eze anyị ebilitego, bubenụ opi nke gịnị nzọpụta. Amam kwụ na-egekwala ntị mgbe a na-agụ ya. Ka anyị kwuo dị nrefe n'anya. Anyị na-ekele Chukwu na referendum bịa maka na ọ bụ na ọmụma kwere ihe amahụ nka na aga ekwechebu ya kịta. Otuto dịrị Jesu Kristi eze anyị ebilitego, bubenụ opi nke gịnị opi nke nzọpụta. Ya bụ isiokwu anyị n'okwuchukwu taa. Mana ọ ga-adị usoro atọ. Nke mbụ, kedu ihe kpatara eji gụọ ọtụtụ ihe ọkụkụ? Nke ịbụọ, kedu ihe mere abalị a ji bụrụ ọpụrụ iche? Nke ịtọ, kedụzi ihe a na-atụ anya n'aka anyị? Ihe kpatara eji gụọ ihe ọkụkụ agụọla anyị ibundo enwe ka esi ọtụtụ ya. Maka ọ bụrụ na anyị agụcha olùkọ́ anáyìn ọ̀pọ̀lọpọ̀ máa otuto dịrị Jesu onye na seminarị a ga-akpọkọta redio na-asụ ogene. Ofu onye soro onye na-abịa ụka, ọ na-eche Katọlik wee soro onye na-abịa ụka wee lụọ Stations of the Cross wee bụrụ ụbọchị Good Friday wee sepụcha ala na ngagharị nke obe. Ọ na-asị onye Katọlik si abụ nke ahụ nche esekwa n'ebe ọsị anya si ọsị anọ na-agbagokwe n'ibele na mpi okwu ọsị mba na aka gị na enwelụ pashọn abịa pashọn ka a gụchara ihe ọgụgụcha ozi ọma abanye prayer of the festival nke a na-esekwu ugboro 10 ka anyị esekwu olu ka anyị bilie eme nke isi mee nke ịbụ eme nke ise ometụ onye sị akedu onye ise bụ na unu bịara ebe anyị. Otuto dịrị Jesu Kristi onye jisi ike n'ezi omume. Ihe ọgụgụ niile kpọrọ anyị bụ iji chetara anyị ebe anyị bidoro, ebe mụnwa na gị masị megịrị si bido n'akwụkwọ mbido ahụ. The book of Genesis chapter 1 wee gaba. Ihe jikọrọ anyị na Chineke ọnụ, ihe Chineke jiri ka anyị, katikizim jụrụ anyị onye ekele gị anyị asagịrị ọzọ gị maka gịnị ka Chukwu ji kee gị? Na-amụrụ ebe na gịnị bụ ọzọ
Ọsị onye ka iyiri ka Chukwu kere gị. Ọsị oyiri Chukwu ka na gịnị na mkpụrụ obi. That is the summary of Genesis 9:9. Ịgwa anyị ebe anyị bidoro. Mana na mbido n'onye dịka ọnwa dị hụ. Asị anyị na ọnwa bịara n'ụwa site n'enweghị isi nke otu onye. Mana ndụ bịara site na gịnị iwuwe isi nke gịnị nke otu onye. Anyị wee banye na Abraham, the sacrifice. Iji gosi anyị aja dị nwana Jesu Kristi chụrụ maka mụ na gị. Anyị wee si na wee banye n'ala Ijipt. Mgbe Chineke si n'aka Moses na Aaron tụpụta ndị ụmụ Israel, ezuteta anyị gwụrụ asị na ọ dụrụ ha ụkwụ kọrọkọrọ tụfee ha n'osimiri. Amaghị ka anyị anụ ya. Otuto dịrị Jesu Kristi. Praise the Lord. Na ọ dụrụ ha ụkwụ kọrọkọrọ tụfee ha n'osimiri. Na Chineke already enwego a plan for us. Mana njọ nke Adam mere butere anyị ọrụ. Ewee chọrọzi kedu ka a ga-esi mesie ya bụ ihe emebigoro. Ajụba ese onye ka m ga-eziga ka o jesọpụta ndị nke m maka ịhụnanya Chineke nwere n'ebe anyị nọ. O wee ziga nwa ya nwoke. Ajụjụ ọzọ wee bụrụ kedu ihe kpatara abalị anụnwa ji bụrụ ọpụrụ iche. Ihe kpatara abalị anụnwa ji bụrụ ọpụrụ iche bụ na rie onye oge anyị nọ n'emume Lenten season. Anyị wee banye na Palm Sunday, banye na Holy Week, wee banye na yesterday bụ Good Friday. Ofu onye a na-ajụ, what is the goodness of Good Friday? The goodness of Good Friday bụ abalị anụnwa. Enwere okwe anyị na-adị na-ekwe. He came from heaven to earth to show the way from the earth to the cross. My debt he paid, your debt he paid, our debt he paid. From the cross to the grave, from the grave to the sky, Lord, I lift your name on high. That is the summary of hearing animal for 40 days. The sacrifice of love, Chineke chụrụ, Jesu Kristi chụrụ maka anyị. Imezi ihe Adam mebiri. Ezute ezigbo njọ ọrụ Adam metalụ ka Jesu Kristi na onwe ya bịara imezi. Abalị eji bụrụ ọbụla iche bụ maka na ọ bụ abalị anyị meriri ike nke ọmụ. Ihe ọgụgụ nke anọ anyị nụrụ tata, Pọl dị asọ na-edegara ndị Rom, ọ na-asịkwa ha na-asị anyị na site na mmiri Chukwu anyị na anyị sonyere Jesu Kristi n'ọnwụ. Anyị na ọ bụrụ na anyị sonyere ya n'ọnwụ na anyị ga-esokwa ya mee gịnị? Bilite n'ọnwụ. Amaghị m kwuru na anụrụ ya na anyị ga-esokwa ya bilite n'ọnwụ. Ọ bụ mbilite n'ọnwụ ahụ a ka etinye anyị ihe. Mgbe ụkọchukwu nọ n'isi emume na-abata, ọ na-asị anyị Lumen Christi. Anyị asa gịnị? Deo Christia. N'elu ihe nke Chukwu. Look at the light of the world. N'obi ihe ahụ maka anyị na-eri oriri ya n'abalị a. Maka na ọ chawapụtago ọchịchịrị wee mee gịnị? Wee na. Maka na ọ chawapụtago agwa ekele anyị wee mee gịnị? Wee na. Maka na ọ chawapụtago ajọ echiche niile a na-echere anyị wee mee gịnị? Wee na. Amaghị m ka ị kwenyere. Metụ ịnụ gị n'akụkụ aka sị adị anyị kwenyere. Ọ sị gịnị? Ọ sị ekwenyere.
Otso dịrị Jesu Kristi. And that is the personal candle. Onye batara na mgbe ụkọchukwu ji bute n'ime ụlọ ụka anyị site na ya wee mụrụ nkụ nke anyị. Ikwupụta na gị nwere onwe gị, your personal self bụ ihe ama. Na kedu ka o si gbasa anyị? Ka o si gbasa anyị bụ na anyị ekelugo ọkụ, anyị ekelugo ihe nke abalị anụnwa. Mary Magdalene na Mary nke ọzọ bịara n'ihi ka ha mechara ihe niile ha mere asị ha meghị, ha nwere ọsọ jee mee gịnị? Jee zisaba ozi ọma. Ha nwere ọsọ were ihe ha jebe ebe ọchịchịrị dị n'iche n'iche ka ihe mee gịnị? Ka ihe chawapụta. Ebe ahụ ka mụnwa na gị nwapụtalụ ịbụ ihe anwa nke agụpụtara anyị n'abalị a, ịbụ ihe anwa nke meriri ọchịchịrị, ịbụ ihe anwa nke meriri ike nke ọnwụ. That is where we come in. Enwere akụkọ akọ mana ọ bụla asị ya soro ndị mụrụ. The story of a single man. Now this man will all honor. Honor ya bụ ịnọ na railway crossing. Jide mba n'aka. Ọ bụrụ na e nwere danger dị, tren na-abịa ma mee gịnị? O wenye ya erufe ya otu a. Ya ma bụ ọrụ this man. Ọ na-arụ ya ọ na-aga enweghị ihe mberede ọbụla. On that fateful day, enweghị ihe mberede. Ka a nọ na court na-ekpe ikpe, e wee sị this man, ị wenyelu lantern gị elu? The man sị yes, na o wenyelu elu. I want to see her discharged and acquitted. Because the young man said they don't know them alone. So God put her on a court. He was uncomfortable. Only man who can see again. Na kesa no manori hishibi nimeri. Why are you uncomfortable? Asina na George Juliano when you lantern elu. Kama ni George na Juliano no. Emelogene and the Panalanta no winnie. Also the Jesu Christi. Or you just seek an SEO. Near George and I was there, but no one and Panalanta no winnie. Now, no one can have a lantern, no young village where they have better dama. And you know, one teacher Panopani. But the problem now, you see, Capasca Cantolano was here, who almost in our email. Ụfọdụ n'ime anyị ọkụ anyị agwụgo, and we are not even perturbed. Ọ na-emetụta anyị n'obi, anyị achọghị n'ime, anyị na-echere onwe anyị na-cause problem, na-cause ihe mberede okporo ụzọ na-aga without even knowing. Mana tata, emume nke abalị anyị na-akpọghachite uche anyị azụ n'ihe mere anyị ndị otu Kristi. Na Chineke Jesu Kristi akwụkwọ ụgwọ anyị ji. He has paid for our debts. He has saved us. He has served our sentences. Nga atọrọ anyị na mmego ya, he has served us. So now it is free. He has become victorious for our sake. No to na ugo. Do not take yourself back to Egypt. Every just like Mary Magdalene and Mary also, Amaloha, Gazian, go and tell the apostles. Why not just a priest able to go? They can say another banana. To proclaim the good news. Who are still in doubt. You are a witness to the gospel. You are a witness to the Paschal canto. You are a witness to the light. We hear the Lord
ihe anyị na-anya amara nke Chineke na ndụ anyị ka ya bụ ihe nke anyị hụrụgoro ọkụ ya na Paschal Candle pụta site n'omume anyị, echiche anyị na akparamagwa anyị na mmadụ ibe anyị site na Kristi dị nwere anyị. Udo dịrị unu.
Ajugomia. Ajugomia. Ekwerem.
Thank you.
Yeah, they rotate. Yes, they rotate. They rotate. Okay. Phone just click your end.
Sanctus Dominus Deus Sabaoth, plenissum celi et terra gloria. Sanctus Dominus Deus Sabaoth, plenissum celi et terra gloria.
Io domingo Diwanam chatan skagi pasara na warine. Me oso gidibna. Yara po bayo na bisho bayo kanasi. Oye ye makaru kanasi na nechini chini. Tatagwazi munani digi kekuweke pita la hoga. Were bele kupata. Anjwa da nida una nyeku. Ayari wa kimera mireke. Kaji sorbe kare ade garu nengi. Nakajoze uni garu kuti. Dia pauto singa tunagi sakni. Di mero kiri nuka. Weke tabi. Ay sorba anete rinete. Tuna Jesu Kristo.
na-achọrọ dị asọ anya maka inye aka. Omeke ime ebere. O Chukwu kasị afọ ọma, biko anyị na-elotakwara anyị anyabasa anyị chụrụ ugbu a bụ maka mmadụ niile, mana anyị na-achọ oriri dị asọ bụ sọsọ ndị bụ ndị Katọlik, ndị kwadokwaziri onwe ha dịka usoro na nkụzi ụka anyị si wee dị, bụ ndị na-apụta ịbịa na oriri. Dịka ọ bụrụ na ịbụrụ onye Katọlik ma ọ na ijero confession kwado onwe gị apụtakwara.
O sakramenti dịgasịrị nsọ, o sakramenti bụ Chukwu n'onwe ya, ekele niile na otuto niile dịrị gị ebere. O sakramenti dịgasịrị nsọ, o sakramenti bụ Chukwu n'onwe ya, otuto niile ekele niile dịrị gị ebere. O sakramenti dịgasịrị nsọ, o sakramenti bụ Chukwu n'onwe ya, otuto niile ekele niile dịrị gị ebere. Ekpere maka Katọlik Dayọsis nke Enugu. Osebụ ụwa Chukwu anyị, ọ bụ nke sitere na nwa gị bụ onye nzọpụta anyị bụ Jesu Kristi, guzobesie ụka gị ike n'elu okwute, bịakwa mee ya sakramenti nke njikọ ọ kpọbara ụwa gbasara agbasa na isi iyi nke nzọpụta maka mmadụ niile. Anyị ji umeala ekpe ekpere maka agamnihu nke ọrụ mgbasa ozi ọma na nzukọ Katọlik na Enugu Dayọsis. Bawanye okwukwe, nchekwube na ịhụnanya anyị, ka anyị kwenye n'egwu uche gị oge niile. Mee ka mmụọ nsọ gị metụ obi anyị niile aka, ma ndị ụkọchukwu, ndị religiọs na ndị ụka, ka anyị na-erube isi oge niile nyere nkụzi na omenala nke ụka, bịakwa were ugwu na nsọpụrụ na-ege ntị na mgbaziri ndị ndu ụka, bụ ndị ịhanyere nlekọta nke mkpụrụ obi anyị n'aka. Ebe anyị na-agabiga ọtụtụ nsogbu chere ụmụ mmadụ aka mgba n'ụwa taa, biko nye anyị amara na nkwụdosi ike anyị ga-eji mata ihe bụ eziokwu ma chekwaba ya, na nke anyị ga-ejikwa bụrụ ngwa ọrụ nke udo na nke ịdịkọ n'otu ebe ọbụla anyị hụrụ onwe anyị, ka anyị wee sonye na ndị ga-ezu irite elele nke ndụ ebe ikpeazụ. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwere anyị. Maria dị asọ nne nke nzukọ. No, yine yake ika ugwu. Òtítọ́ dịrị Jésù. Òtítọ́ dịrị Jésù. Biko ndị nọrọ n'iru anyị bụ ndị Parish Council. Biko anyị bịara iyo na ahịyọ. Ịgwa unu na ihe nripịa abakwutego parish anyị. Na ọkụ abago ụlọ n'ebe parish anyị nọ. Ezigbote ihe nsogbu adakwasịgo parish anyị. Biko anyị bịara ka anyị anyị ọtụmadị kịta anyị niile ma ndị nọ n'ụlọ ma ndị si n'ezi ndị wee serebregri nọ n'ụlọ. Anyị si ka anyị bịa ruo ụlọ kọọrọ unu ya bụ ihe dakwasịrị anyị, ka anyị tụọ alo mara ka anyị ga-esi mee ya. Gwakwazi unu aro ndị nke kansụl tụpụtara n'usoro a ga-eji wee pụọ ya n'olu ụkwara, ka anyị mara na ya bụ ọgwụ na ya ga-esi n'ime wee pụta, ma makwazi na ka anyị uru ya kweziri anyị ka anyị nwee ike isi na ya bụ ọnọdụ wee pụta. Anyị na-arịọ ka anyị gee ntị ka a kọwapụtara unu
ya bụ nsogbu na atụmatụ nke anyị tụpụtara iji wee so ya bụ nsogbu na bazi ime fundraising ka anyị maa na anyị ga-esi na ya bụ nsogbu wee pụta. Biko ga-ege ntị. Otuto riri Jesu. Otuto riri Jesu. Biko asị m ka anyị kụkọrọ Chineke aka n'isi aka na-apụzi m gbanye ya bụ n'ọgụ ahụ gbakwa this kind of population. So, it's quite evident to me. And I'm making it in easier. The parish priest. Kuta Sakote. Then